anyị abụọ anyị abata akwụkwọ ọzọ ka anyị gaa maka oge anyị abịago na kwapụ nwanne m nwaanyị Judith ngwa atọ m ka ịbịa gwa ụmụ nwaanyị abụọ na-ele gị n'ụbọchị taa ofu ihe ma ọ abụọ ha ga-ejido n'aka mata na ihe ezigbo ndụmọdụ. Ụmụ nwaanyị ibe m, ndụmọdụ m na-enye unu today bụ biko unu ọ bụrụ na ịrụ ọrụ biko gaa rụọ ọrụ chọghọkwa ịrụ na ịchọ ibido biznes ka ịchọ ibido anything gaa rejista ọ bụrụ na ịmụ etu esi eme isi etu esi akwụtinye mbọ aka etu esi eme ife ụmụ nwaanyị na-ete n'ihu ọ na-enye ego nwa anything nwaanyị mepe na-enye ego na-abata n'ụzọ dị iche iche ọ ka mma na ịnọ nọ na nkịtị si na di gị ga-enye ya ego ị ga-eji ego akpa mmiri sie ofe ụgwọ ọkụ kwụọ ụgwọ akwụkwọ ụmụaka ọ ga-adịkwa mma inyetụrụ ndị di anyị aka ọ bụ na anything anyị nwe inyere ha aka na ahụ abụkwa mmadụ so that na ezinụlọ na ụmụaka ga na-aga ụkwa n'obi anwụrị. Ọ dị mma nne ndị maka mgbe ibido event planning iji ego bubu ibu bido ejighị ego ebido anyị mụtasịa ibido na-alụ obere Chineke tinyekwara ya aka kpọtara ihe ndị ga-enyere ya aka bulite ya ife ị na-eme bugote ya na ife ị na-eme ibido ga-etinyekwa anya ị na-arụkwa ọrụ ị na-amụ ọrụ oyibo adịghị izi ọrụ aka ọ dịghịkwa izi nweghị nke dị izi but isi na ị ga-arahụ ụra rahụkebe ụra na ị na-enwe ike ebilite n'elu akwa kọs ị chọghị ịga ọrụ ọ dịghịkwa mma kọs ụwa na-enye ntụgharị so ọ na-adị mma ka inyere onwe gị aka nyere ụmụ ya aka nyere ezinụlọ aka nyekwara ndị mma gị na nne gị zụrụ na ụlọ mahadum nyekwara ya aka kọs nne na nna anyị ndị nye ego anyị ji je mahadum mee anyị ji bụrụ ife anyị bụ today kọs without them ọ bụ na ọ bụghị ha anyị na-abụ ife anyị bụ today o nwere ndị na-achọsi ka ha gaa otu ha nweghị ohere ịga so ka anyị nweta ọrụ hapụ ịhapụ asambodo n'elu akwa ka ọ n'okpuru pilo ka anyị ji aba uru nweta ego nyere ndị nne na nna anyị aka nyere ezinụlọ anyị na ụmụ anyị aka ma ndị agbata obi nyere onye ọbụla achọ enyemaka Chineke nye anyị nyere ha aka. Ndewo nne ịgbalị anụ Queen oyibo ngwa eleghị ga-agwa Igbo na-ele anyị n'ụbọchị taa maka ịka nwa abụọ na-alụbeghị di achọrọ m ka ihe a ndụmọdụ ọ ga-ahụ demekwe ngotu na idio na obi na ị ga-achụ nwoke ọnwe gị eriri onwe na ị ga-alụ di ga-alụ di mana onwe na-achịgharị ụmụ nwoke hapụga anyị ga-ahụ eji akpata ego ka ndụmọdụ ga-enye ụmụ agbọghọ ọhụrụ ụbọchị taa. Ndụmọdụ na-enye ụmụ agbọghọ ọhụrụ ụmụ nwaanyị ibe m ụmụ agbọghọbịa anya ndị alụbeghị di ya jiri ime n'iwu ka anyị kpọkọta onwe anyị ọnụ gakwa mee ya nwe ha na-amụ amụ ọ ịgba akwa ọ ime isi ọ ime ihe ọbụla anyị chọrọ ime anyị emee ya pụọ nde mọni mee ya gaa ọrụ ndị na-aga ọrụ aga ndị gakwara ihe pọwụ ka anyị bịa anya buru akpa na-agara adịghị ha anyị ga-eweta n'ime ya anyị na-agara iburu ndị nwa nwekwara something isi ọrọfa anyị gakwara ịnụ ihe nye anyị advice anyị anụrụkwa na-edome onwe anyị elu anyị ga-anụ at this our age anyị anụrụ chọọ ha anyị ga-eme ụtụtụ anyị apụọ balụ onwe anyị uru maka di anyị ahụkwanụ di anyị alụọ di hepụ ọkwanụ di anyị anya ndị ịchọkwanụ ndị ka ịchọga ọrụ ụmụ agbọghọbịa ha ahụ ọrụ pụọ the morning ndị chọkwana ịmụ ha amụ ha eje mụọ ha amụ eji ya na-ehepụ obe niile a na-aga nke ọma na anyị na-agagharị na road ịgagharị na road aha dị isi onwe ọ dị mma nwa agbọghọbịa ọkọta onwe ya ọnụ na-ehepụ onwe ya nakwere eji na-ama na-eji onwe ya ọhịa nga ndụmọdụ na-enye anya ndị ụmụ agbọghọbịa. Ndewo emeela na ịkpọ ụnụ na-aza anyị unu emeela Chineke ga-agọzi unu gọzie ma ezinụlọ goziekwanụ mụ na isi bido kpọọ unu za anyị. Ndewo.